Ekpere ụtụtụ n'ụbọchị tata bụ ụbọchị nkwụ. Chineke pụrụ ime ife niile, eze a na-ekpechara ọgwụ, anyị ekene gị n'ụbọchị nke tata. Anyị ekene gị n'ihi na ọtụtụ ndị mmadụ bụ ndị larụ n'ụbọchị gara aga ebirọ n'ụbọchị tata. Ikwere ka anyị si n'ụra fere n'ọnwụ, narị ekene nara mbụ niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Chineke pụrụ ime ife niile, anyị na-ekene gị n'ihi na ọtụtụ mmadụ larụrụ n'ụbọchị gara aga mana ha ebiro n'ụbọchị nke taa. Ikwere ka ọ dịla anyị n'otu a, nara ekene nara mbụ n'elu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Chineke pụrụ ime ife niile, ana m ayọ n'isi ndị na-enene ihe onyonyo anụ, ana m ayọ ka ị gọzie akara aka ha, gọzie aka ọlụ ha, gọzie mbọ niile nke ha na-agba. Chineke wepụrụ ha ndị ntọ, wepụrụ ha ndị oji egbe ezu, wepụrụ ha ndị ajọ mmadụ n'ụdị n'ụdị ọbụla, chụọrọ ha ndị ajọ mmadụ, chụọrọ ha ndị ajọ mmụọ. Mee ka ihe niile ha na-eme ka ọ na-agara wee ezigbo ihe. Gọzie akara aka ha, gọzie aka ọlụ. Chineke ihe ndị aka anyị yọwụrụ, kwere na ị ga-emeli anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Chineke wee na-ayọ ka anyị na-apụ n'ụtụtụ tata iji chọọ ihe anyị ga-eri. Chineke anyị na-ayọ amara gị, anyị na-ayọ nchekwaba gị, anyị na-ayọ ọgwụgwọ nsọ gị, anyị na-ayọ odudu gị. Wepụrụ anyị ndị omekome, ndị ajọ mmadụ n'ụdị na ụdị ọbụla. Gọzie akara aka anyị, gọzie aka ọlụ anyị. Chineke ihe ndị aka anyị yọwụrụ, kwere na ị ga-emeli anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nke a bụ ekpere ụtụtụ n'ụbọchị nke tata. Ndị be anyị, ndị ewunu, daalụnụ.